Bishop nke mpaghara Niger n'ụka Anglican bụ Right Reverend Owen Nwokolo etogo Akanati steeti a bụ ọkammụta Chukwuma Soludo maka iweta ego dị $100 nke agbariri n'ogo dịgasị iche iche maka uto na ịgbapụ ya ọsọ nke ya bụ mahadum nke Niger. Bishop Nwokolo bụ onye kwupụtara nke a n'oge ọ na-ebuko ndị ụkọchukwu 7 n'ogo Canon nakwa mmadụ 5 ndị ọzọ ebugoro n'ogo Adekin na ụlọ ụka All Saints Cathedral nke dị na Onitsha, ebe ọ nọ wee kọwaa ya bụ afọ ọma dịka nke enweghị oyiri. Gere akụkọ ahụ ka ọha n'uju. Bishop Nwokolo toro nnọọ Gọvanọ Soludo maka akatamkpo ego ọ na-etinye na ngalaba agụmakwụkwọ nke ọ kọwakwazịrị na Gọvanọ Soludo hụtara nnọọ ụka ka ndị na-enye aka na mmepe obodo ya na agụmakwụkwọ wee too ya ma gwa ya ka o jisi ike n'ihi na agụmakwụkwọ bụ ikike obodo nwere maka ntọhapụ. N'okwuchukwu ya nke isiokwu ya bụ Kingdom Exploits, onye Archdeacon nke Inland Town Archdeacon Venerable Ukochukwu Ukpeke gwara ya bụ ndị ụkọchukwu ebugoro n'ọkwa ka ha bụrụ ndị ga na-anọchite anya Kraịst site na otu ha si ebi ndụ oge ọ na-agwa ndị ABS okwu. Otu onye na ndị Canon ọfụ anwa na Archdeacon bụ Reverend Canon Chijoke Okpalakunne na Venerable Chinedu Nnatuanya kenere Chineke maka ya bụ mbuni n'ọkwa ma kwupụta njikere ha dị ịlụ ọlụ ịhụ na Diocese nke Niger na-agawanye n'iru. Ya bụ ndị ụkọchukwu ebugoro n'ọkwa ọhụụ bụ ndị ṅụrụ iyi gbasara anya bụ ọkwa ọhụụ ha nọ na ya. Ụka jupụtara ya bụ katidral bụ ndị nwekwara oke aṅụrị na oge anwa. Ya bụ ụka bụ nke dọtara ndị eji okwu ha eme ihe ma ndị sitere na ngalaba gọọmenti dịka onye nkwupụta okwu nke Anambra State House of Assembly bụ Right Honorable Somto Udeze na ndị ọzọ site na All Saints Cathedral Onitsha. Ogochukwu Ọranụ n'akụkọ ụwa ABS.